nke a bụ ọmarịcha afa Igbo, afa ụmụ nwaanyị Igbo na-atọkarị m. Enwere m afọ 10 bụ na ya kacha atọ m ihe asịsị atọ na atọ, but these are my top 10. These are names ọ na-abụ nne ka akpọrọ ya. Obi atọ m ụtọ na mbụ onye Igbo. As an Igbo girl, I am top. Nke 10 wee bụrụ Nneka. Nneka afọ atọgbugo m. Afifere afọ a na-akpọ Nneka. Afọ a na-enye m ọṅụ. Ịma nweta m n'afọ a bụ so ya. Nke 9 ma ọ bụ 9 wee bụrụ Chimfum n'anya. Chimfum n'anya. Amakwa ma gị onwe gị ma chi gafere gị n'anya. Nke 9 wee bụrụ Ije Awele. Ije Awele. Enwekwara ndị tụgharịzịa sizie nọ Ijeọma, mana ọ bụghị nke Ijeọma ka ntọ. Nke ntụrụ bụ Ije Awele. Nke 7 wee bụrụ Kambili. Kambili. Mbirikwa gị onwe gị birikwuo nke gị. Kambili. Hapụnụ m Kambili ịghọta. Kambili. Nke 6 wee bụrụ Nkem dịrị m. Nkem dịrị m. Nke gị onwe gị dịara gị, nke m onwe m gịnị dịkwara m, ya bụ Nkem dịrị m. Nke ọzọ wee bụrụ Adannaya. Adannaya. Nke anọ wee bụrụ Esimnachi. Esimnachi. I am from God. Yota. Makwa m ebe gị nwa si. Nke anọ wee bụziere nke 3, ya bụ my top 3 names. You get? Cool? Let's go. Nke 3 wee bụrụ Ọmalịcha. And that's my name. Nke a bụ afa m. Ọmalịcha bụ ọzọ na papa m. Nke 2 wee bụrụ Ụlọakụ. Ụlọakụ. This name is. Tupu m akpọpụta nke izizi, detuoro m na comment section afa ahụ kacha atọ gị ụtọ, afa nwa Igbo ahụ na-atọ gị. Ya bụ ebe ọbụla ị nụrụ ya, isi ifuru nwa m ga-agụ ya afa, ma ọ bụ isi amụgo m nwa n'afọ ọ na-aga. Kedu afa ahụ ka atọ gị ọfụma? Detuoro m na comment section. Nke mbụ wee bụziere Ifenkili. Ifenkili. Afa bụ otu afa na-atọ m ọfụma. Afọ m fụchasịrị n'anya n'afọ Igbo niile wee bụrụ Ifenkili. Ịghọta. Ebe ọbụla ka ọ hụrụ m n'ọnụ ka emesịa.